Ị mara nke a, ị ma nke ọzọ, ị makwa nke ọzọ, ga mara nke ọzọ, mara nke a, ga were ya tinye na nke a. Eh, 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 Mama Peter gbasara pọpọ n'elu papa. Onye nke m, onye m hụrụ n'anya nakwa onye hụrụ m n'anya, Clocket. Adị m anyị ji mara anabata gị na ihe omume nke taa. Anyị chọrọ ịsọrịta mpi n'asụsụ Igbo. Ị mara nke ekwe na-akụ n'asụsụ Igbo, ịma ihe ha na-eme n'asụsụ Bekee si alphabet challenge. Anyị chọrọ ime ya n'olu Igbo, abịchịdị Igbo. Anyị chọrọ iji abịchịdị Igbo sọrịta mpi. Adị mma, ndị ya gaziri. Anyị ga-amalite ugbu a. Anyị ga-eji abịdị Igbo mkpụ ahịa okwu obi mekwu ochie ka anyị ga-esi na-eme were ya na-eme ahịrịokwu. Gbasonyere anyị ka anyị mee ya. Anyị ga-amalite, ga-amalite. Ada bụ nwa agbọghọ mara mma. Biko kọwatụrụ m otu i si mara na Ada bụ nwa mara mma. Chineke kwọchara aka n'ụbọchị ụka kee Ada. Depụta njirimara ihe bụ I no gree, I no gree, I no gree. Continue. Finish my play. I no gree. Na lie. Ama m na ọ dị mana ọzi ngwa. I'm not starting this from the beginning. Ekwuchazie ya na nkwube ya. Ngwa, depụtazie ihe mere iji wee mata na Ada bụ nwaanyị mara mma. Efere Ada ji n'aka mara nnọọ oke ma masị. N'eziokwu, na Ada nwere ike ịma na Ada mara mma, na ọ bụ ya mere o ji jiri efere mara mma n'aka. Fụnworo m ọkụ a. Na nke m fụnwere m ihe awolu nji ekwe m ihe awolu nji were igwe izugbe nke m fụnwere m ọkụ. Ma gịnị ka ọ ga-akpọ ya n'igwe? Fụnwuo ọkụ. Fụtụ ọkụ. Afụnye ọkụ. Afụnwuo, not fụnwuo. Okay, Don't talk. Ọfụnwe. Make it, yes, reignite the fire or rekindle Ị the na-asụ fire. Bekee, ị na-asụ bekee, mebiri. Oh, Ee, ị nwetara ya? Enwetara m ya. Gabon na-agụ m ịga college. Gabon okwu Igbo. Gabon anyị.